makwa ede no ụmụ onye nze ebidogokwe ngwa zidenye nwa m ede f Jesus kwuo n'aka ụmụ edie agịdịgba nwa bịa ka ihu ihe na-eme ebe nọrọ ana ka ihu iwe papa nnekwu na-ede f nọrọ ana na-enye ebube ke nke idezi kedu nke gị ahụ ide kedu nke gị papa yes na-enye ebube bụ fast writer na-enye o delie a twinkle and eyes na-enye kwụọlụ na ebube aka ngwa na-enyi giant jumpare ka anyị gụọ na ya giant gịnị jumpare ụmụazị idu inteligento ka ihe bụ inteligento ọgụgụ isi kwuo na ọgụgụ isi emechego kịta igbo anyị abịa wit ndị Biafra women mechie bịa na-agụ akwụkwọ ụmụaka dị so hard working fa na-alụsi ọlụ ike fadị gịnị vasage onwere ụdị fadịrọ na ya fadị vasatile hey vasage ụmụaka anụnwa na-agba mbọ anyị bụ ndị Igbo ndị na-akpa nganga anyị apụtago ọkwa unu si na Zoom wee pụta tata ofuta ngwanụ agịdịgba nwa ka ezi nke anyị ya agụọ anyị amazịkwa m nke anyị gụrụ ụnyaa nke anyị gụrụ ụnyaa ebe na-enye telu ka anyị malite nke anyị oke nwa nọla ana oke nwa nọla ana onye atụkwana pensụl na ịtụ ịma na ịbụ onye uje akwụkwọ ngwanụ